Nke a bụ Ịmatụ TV. Igbo ekene m unu, Igbo mma mmanụ. N'ụbọchị nke taa, unu gee ntị, lee anya ọfụma. M ga-akọwa unu ihe merenụ unu ji unu ekwesịghị ileda ụzọ mmadụ iri a anya n'isi. Unu eletụkwana ha anya n'isi. Unu nwere ike ịhụ ha dịka nweghị ndị ha wụ ma onwe ihe ha nwere ike imenwu. Mana ụzọ mmadụ iri a ịnwa anwa leda ha anya n'isi, onweghị ga-eme ka ị ghara irigret ya. Biko ana m ayọ unu soro na gaa na vidiyo a ka unu mara ụzọ mmadụ iri anyị na-ekwu okwu ya and ihe mekwa na iji kwesịghị ileda ha anya n'isi. Biko aha m bụ Ogu Emmanuel nke Ịmatụ TV. Ọ bụrụ na ị wụ onye ọhụrụ na vidiyo a, ana m anabata gị. Ana m ekelekwa my loyal subscribers and viewers. Biko unu echefukwana subscribe, unu echefukwana na click like, unu echefukwana share vidiyo a. Tụsasịanụ vidiyo, nwere uru ọ ga-abara unu. Kesasịara ikwu na ibe, ma ndị enyi ma ndị enemies, hụ onye ma nwere ike isave life. Biko ọhịa m na-ayọ unu ahapụkwala ipress na notification bell ka unu nwere ike ebe ahụ esere mgbịrịgba ka o nwere ike na-echetara unu mgbe ọzọ anyị ga-enwe vidiyo. Biko ọ ga-amasị m ka unu nọzie ọfụma n'oche unu, nwee ike iso lee ihe onyonyo a nke anyị na-achọ iwetara unu. Kedu nke bụ isiokwu anyị n'ụbọchị nke taa? Isiokwu anyị ihe bekee kpọrọ ya do not neglect this type of people. Anyị akpọkwana ya n'olu Igbo elelekwala ọ dị ka ndị anya, elelekwala ndị dị otu anya. Biko n'ime vidiyo nke anyị na-achọ iwetara unu si n'aka ụlọ ọrụ Ịmatụ TV, anyị na-achọ ka anyị ga-egosi unu ihe mere unu ji unu ekwesịghị iletu ụfọdụ mmadụ anya. Vidiyo a ga-emepe ndị buru ibu anya na eziokwu dị na ịkpachapụ anya ma ọ na gị na mmadụ na-emekọ ihe, ma ọ na gị na ndị iwere ma ọ ndị mere employ unu na-emekọ ihe, ka uche gị dị ya. Eletukwala ha anya n'isi, maka ha nwere ike ịkpachapụ anya, ha nwere ike igbukarịa gị, ha nwere ike ma ọkwa bekee ha nwere ike bring your downfall. They can bring about your downfall. Gị na ha na-emekọ ihe, ka uche gị dị ya. Biko abịa na onye nke mbụ anyị chọrọ ikwu okwu ya n'ụbọchị nke taa. Kedu onye ọ wụ? O nwere ndị anyị na-akpọ street vendors, ndị na-ebugharị ihe mbugharị. E nwere ụfọdụ mmadụ na-ebugharị ihe mbugharị na okporo ụzọ, anyị na-akpọ street vendors n'olu bekee. Ndị anyị hụ na-ebugharị ihe mbugharị ha buru ibu, mana ebe m chọrọ ka anyị rụtụ aka, ma ebe m chọrọ ka anyị ji wee mee ihe nke mbụ n'ụbọchị nke taa bụ, o nwere ndị a na-akpọ news vendors, ndị a na-ebugharị newspapers na magazine, na-ebu ya n'aka na-aga site na ụlọ nke a ruo ebe a, si na street nke a banye na nke ọzọ. Ndị anyị na-ele anya, ị nwere ike si na biznes ego olekwanụ ka ha na-eme, onye ka ha wụkwanụ. Ịghọta onwe gị na ị na-egbutenwe ihe ị na-eri, ma ọ na iji ego, ma ọ na ede powerful, esi ka ịgba ya ụkwụ, ma ọkwanụ ka na onwe gị ihe o nwere ike ime, na onwe gị ihe na ị gaghị emenwe ma ọ na ịchọ ime. My brother, my sister, biko ana m achọ ka mee ka ị mata na eledakwala onye anyị hụ na-ere newspaper anya. Nke mbụ, onwe onye ma ihe ga-eme echi. Nke abụọ, onye iche na ị na-eleda anya wụ a vendor na-ebugharị newspapers na magazine. Ị ma na vendor na-ebugharị newspapers na magazine na-aba n'ọfịs mmadụ karịrị mmadụ 25 ma 100 nọ na-eche ka o ruo tọn ha ka abanye gaa hụ onye isi. Mana vendor pụta, ọba straight, emepere ya ụzọ, o ruo ọ ga-anọdụ ala n'oche ya na onye isi a na-discuss. Onye isi a na-ajụ ya kedu nke na-eme eme, kedu otu news si gaa n'ụbọchị nke taa. Ha na-discuss face to face, n'ihu na ihu.
ịma na ndị a na-enwe access ịga na nke Inspector General, AIG, Commissioners of Police, powerful people, military men, ban offices ya, ha na-abịa relax ya, na-chat, na-discuss ka ofu level. Kedu ihe mere na o ji dị otu a? Ọ maka ọrụ ahụ ị na-elele anya ọ na-arụ, maka biznes ahụ iche na onweghị ihe ọ na-eme. Ndị ahụ ịhụ nọ na nnukwu offices ejighị biznes ahụ egwu egwu. Ndị a nwere ike ịba n'ọfịs na-ada aba ịkpasu ha iwe, ha wepụta oge ime gị ihe, ha ga-emekpụcha gị ihe niile ha chọrọ imekpụ gị. Ha ga-atụ ya nkobo. Simply na ọ baa n'ọfịs one of the big ogas na-azụ ya newspapers and magazine complain ọrụ ya na gịnwa mere ihe dị otu a. Ha, my brother, inwegokwa ezigbote ụgba, enwekwa ezigbo ụgba, ọgbọ inwe awụ obere ụgba. Defender ga-atụrụ ya ego and oge onwe ihe na onwe ike imekpọcha gị, ga-emepecha gị everything, ihe niile. Ịmaghị menụ o ji dị otu a, onye ihu ị na-elele ya n'isi abịa n'obodo, onweghị onye n'ọma gị, onye ọbụla welitere isi nọ n'obodo, maka onye ọbụla welitere isi ịkpata ego. Next thing ị ga-achọ ka ị na-adị informed about ihe na-eme n'obodo. Na-agbanyekwa na ịntanetị apụtala, mana still ụfọdụ ndị a nọ n'ọfịs ha na-eji newspapers and magazines egwu maka ebe a ka a na-ewepụta ụfọdụ interview ma isi some of them. So ejikwala ndị ịhụrụ na-ebugharị ihe mbugharị ọkacha ndị news vendors a eji ha tie epele onye ọkwa na onye, kedu ihe onye a ga-emenwu, onye mụkwana ya, aha onye ka ọ na-aza, kedu family o si, amụkwala ya nwa. Nke abụọ ọwụkwa na onye ehụrụ gate man gị, onye ahụ i mere employer nọ na gate, eletukwala ya anya n'isi. Onye ahụ ịhụ nọ na gate, onweghị ihe na-eme around your family, onweghị ihe na-eme around your compound na ọma gị. Ọma ihe niile na-eme n'ụlọ. Ị nwekwa ike ịdị surprise na ngwa gị na ọma nke na-eme n'ọfịs. Ị nwere ike isi how manage, kedu ka gate man nwere n'ụlọ ga-esi wee maa nke na-eme n'ọfịs. Ime otu o si ama nke na-eme n'ọfịs. Otu o si ama nke na-eme n'ọfịs wụ bidogodo ka esitegodo n'ụlọ. Ahụ na-eme abịa n'ụlọ, that your compound ahụ ebe anyị tiri gate man ahụ, o nwere ndị ya na ya na-arụkọ, ya na driver gị na-arụkọ, ya na maid na-arụkọ, maka maid wụ the informant nọ n'ime ụlọ, wụ oke nọ n'ụlọ gwara nke nọ outside na side ebe azụ dị na ngịga ma ọ ebe ekowere nke a na nke ọzọ. Ya na maid gị na-arụkọ, ya na gardener gị, all those staffs na-arụ gị ọrụ n'ime the compound, ha nwere strong collaboration. Ịmago with help of ụmụ little gossips ndị a, ha na-exchange, ha na-atụgharị, onye a nwee nke o nwere oweta, onye a nwee nke o nwere oweta, emesikọgbuo ya within those few minutes and periods ịhụ ha na-anọkọ ọnụ. Iche na onwe onye ha wụ ndị a nwere ike iri every step gị, ọnọdụ gị, otu ọbụla isi aga ije, otu ihe siri dị, ha mana ị ga-elele ha anya dịka otu ha si akwado onwe ha ma otu ha si akarị onwe ha along. Iche na onwe gị ihe ama. Netwọk ndị a nwere ezigbote weight in your house. Netwọk ndị hụrụ na-arụ gị ọrụ akala netwọk monitoring spirit, ọkala their network. Their network will be well coordinated. Their mode of operation in your household na office gị, ị nwere ike dị surprise. Ịmana that your driver, that your gate man na dị in charge of information ihe niile na-eme within your house, within your household, na ezinụlọ gị, gate man gị ma ya. Ịmana driver gị na-anyara gị moto na-ebuga aga office. Eruo n'office, enwekwara chain of connections n'office.
ị ma na people na-arụ gị ọrụ n'ọfịs, ụfọdụ ndị na-arụ gị ọrụ n'ọfịs ha ma ihe buru ibu na-eme n'ọfịs. Otu a driver gị nọ ịwụrụ nwoke na-amapụ ụkwụ n'ezi ma ọkwanụ nwere otu isi aga adaizi ije gị dị aṅa ontu na o nwere ebe idewe second madam ma ụmụ ihe third madam ndị agasị. Ị mara driver gị ga-amanụ maka ọ ga-ebunu gị na-aga ebe ahụ oge ụfọdụ kwana ị nwere ike zie ya ozi si ya biko gara m na nke Mary ọ gaa na nke Ada nyere m ya ihe a ma ọ natara m ya ihe dị otu a. Driver machi ihe niile ahụ mana ọ bụrụ na ọ bịa o were super glue wụọ n'ọnụ maintain ọ dịka ọ na ọmaghị. Ị ma na driver ma ihe na-eme n'ime ọfịs gị because onye nke nọ n'ime ọfịs gị ọ bụrụ na ha na driver anọkọ ha na-arụkọ ọ na-egbuwara driver, ọ na-eme ka driver mara nke na-eme eme. Ị ma na gate man nọ na ebe ị na-arụ ọrụ n'ọfịs gị they informed about ihe niile movement of ọpụpụ na mbata gị. Ọ ma mgbe ị nọ n'ọfịs sis akụkpọ gị, ọ ma mgbe ị nọ n'ọfịs ị ga-arụ ịkpọ madam gwe na madam na form that is na ọhụụ na ọhụụ heap of akwụkwọ ị ga-etreat, ọhụụ heap of documents ị ga-etreat na ọ dị egwu. Madam amakọnọ na heap of documents ị na-ekwu na ị na-ewelitere ha ka ọhụụ na ọhụụ size of pillow ma ihe a ga-atụ n'ala before ebido gbaa night. Ịghọtala? So mana ka isi side a pụtawa driver ma mgbe ị na-aga ije and the driver ga ahụ na gate man ọfịs na-arụkọ. So driver adịghị informed ihe niile na-eme n'ọfịs. Otu drivers wee lọta n'ụlọ, driver adịgo armed with informations ihe na-eme around your office premises. So ọ bụrụ na ọ lọta adrọpụcha gị rituo baa n'ime ụlọ anọkọ a na-discuss ya nwa ga-ewere information o ji lọta as hankari download wee were ebu gate man nke nọ n'ụlọ as the presiding officer o buye the information, then gate man na onwe kwanụ ebuikwana ya nke na-eme eme n'ime ụlọ since ha na-anọghị ya since morning ahụ bụ ọga wee pụọ ọgwa ya nke na-eme eme. Family drivers they knew so many things. O nwere ihe buru ibu ha ma na ịmaghị ma ọ na-ịmaghị na ha ma ọ pụghị na mbata gị, ha ma otu isi eje ha ma otu isi ala ha ma enyi nwaanyị ole ị nwere aside madam. Ọwụ na madam nwere otu iji esiri dị onwe ka ije madam si adị anọkata wee that is ọwụ na madam na-aga ebe a na-ewere one or two things tii n'ime anọda. Ịghọtala? Ị kwesịrị ịghọta ihe m na-eme. Ọma mmadụ ole dị involve, ọma mmadụ ole aka ya dị, ọma mmadụ ole gị na ya na-azụ madam company, ọma mmadụ ole gị na ya nọ into partnership with madam. Driver ma ndị a niile ịhụ nọ n'ụlọ ha macha oge na ha na-eme ihe ahụtakwana ha si ewu onwekwa ewu ha wụ ha ma ihe niile na-emenụ uche ha dị ya. Onye nkịta wụrụ onye biko ọwụkwa nọ na m chọrọ ikwu onye nkịta ntu ka m ga-akọ mmadụ ọnụ ma ọ gịnị but ịma abịa n'okirikiri a enwe ihe dịka ndị anyị na-akpọ ndị nwere ọrụ si na ahụ ihe dịka ndị dị handicapped. Ị ga-aghọta ihe m na-akọwa. O nwere ike ọ wụrụ na ụkwụ, o nwere ike ọ na-aganwu ije ma ọ wụrụ ngwọrọ ma ọ wụ in one way or the other. O nwere otu o si ọ dịghị able like you. Ị nwere ike ịfụ ụdị ndị ahụ esi onye awụkwa na onye first thing obi gị nwere ike ime ka that is ka ị nwee ụmụ iko ka ị nwee sympathy ebe dị onye ọrụsị ahụ ma ọkwa na onye ahụ ịma dị handicapped. Ị nwere ụmụ iko ma ọ sympathy ehuge but ị nweghị ike ịma na onye ahụ nwere ike ịtọ n'water into wine n'ebe ahụ ịfụrụ n'ofu ebe. Ha ma nweghị ihe ha na-amaghị, ha ma so many things ọ ga-eme aka ọrụ gị ga-eti mkpu na onye a na ọmacha nwecha idea dị ihe dị etu a. Ofu ihe ji mara ha bụ ịma people ndị mmadụ na-eledaka ha anya n'isi, a na-enetu ha anya n'isi too much. People na-elele ha anya.
ị ma na ebe ahụ ọ gwọrọ mebi ọ nọ n'elu basikụl ahụ ọ na-eji aga ije ma ọkwa na ọ bụrụ onye na-eji osisi, onye ahụ nwere ike ị na ebe ahụ na-coordinate many illegal businesses. ahụgo m onye ngwọrọ nọ n'elu flyover, ka m ghara ịkpọ flyover ahụ, onye ngwọrọ ahụ nọ n'elu flyover ahụ, ebe ahụ efuru ọ nọ dewe efere n'ụdị na ọ na-ayọ ego. ị ma na mensi epụta abịa ha aga na nke ọma ndị wụ kọstọmas ya, ndị ahụ na-abịa azụ ihe a na-akpọ n'imi wụ nke bekee kpọ nụ drọg, nke ọ ga-eme iti n'isi ma ọ gịnị tinye na ahụ, ịhụzie mmadụ ibe gị ọ dịghị onye adịghị ka ọ bushmeat, ọ dịka ọ sị gbawa. Ọ gaa na ebe ahụ o dewere efere ahụ, ịpụta ụnụ ịma onye ọwụ, i nwere ọmụ ike i were ego tụnye ebe ahụ, mana kọstọm ya bịa ma ihe ọ na-ere, obi onye ego ihe ahụ ya nwere sikwa na okpuru fapụta ihe ahụ fanye onye ahụ n'aka, ọ na-akọdineti. Ụfọdụ na-agba ahịa ọka na ube. Kedu ihe bụ ọka na ube? Ịmago oge ụfọdụ ube bụ mgbe egbe, ọka ụwa egbe na onwe ya. Onye ahụ efuru gwọrọ ebe ahụ iche na onwe gị ihe ọma, onwe ihe ọ na-eme, ọma kọstọmas, ọma ndị ha na ya na-arụkọ. Onye ahụ na ha na-arụkọ bịa ha na were taịtị ekwesịrị inye maka ọrụ ha nọ n'ime, ihe ọ ga-eme wụ o buru paketi ihe ọ ga-eburu ma ọ akpa bu ihe, ọgụgodu na obu ihe ọ ga-atụrụ ya aka ebe ọ ga-aga ga weta ya. Elelikwana ndị a anya, ilele ha anya, aka m adịkwa n'ọbara nwa atụrụ a. Asịkwana na onye ahụ onye ngwọrọ na ọgwụkwa na onye nke a na nke a na nke ọzọ, o nwere so many things o nwere so many things o nwere ike ime. Gị nwa na onwe gị na-aga emenwu, gị nwa na onwe gị akọrọ gị sị gị na onye ihu nọ ebe a na-eme biznes dị otu a, ma ọkwa na onye ihu nọ ebe a nwere many bọsis na-agbara ya transport, while o were obere efere debe ebe a. Ịpụta i were 1 or 2 naira magotere ya troyin n'ime dị efere, ọ dagba ichema otu a ka o siri dị, ọ wụchakwa na otu ahụ isiri n'anya ma otu ahụ isiri chee ka o si dị. My brother, their distribution network akala ndị mafia. Their distribution network akala ndị mafia. Ha nwere ike ịnọ ofu ebe gwa gị ihe na-eme n'obodo, na-agbanye na ha da agata aka, ejikwa na ha egwu egwu. Onye nke ịnọ ọwụ onye ịhụgo ndị a na-anya ọkada, ịbata n'obodo, ndị a na-anya ọkada, ndị na-anya taizi, ndị na-anya keke na pepe. Ịma obodo ọhụrụ ịbata, ihe ahụ the first set of people gị na ha ga-enwe encounter, ndị gị na ha ga-emit. Ịmana otu ha nọ n'ime taizi ahụ, nọ n'elu ọkada ahụ, nọ na keke na pepe a n'anya, otu a ka ụfọdụ mmadụ dị iche iche si from every angle of the societies na-abanye n'ime ọkada ahụ. Otu a ka ha si buru their informations na-abịa na-efidi that driver. Oge ụfọdụ kwa driver na onwe ga ọkpọkwuru oji aka ya jam some of those things a na-agwa ya live, oji anya n'ahụ. That is ihe na-eme n'obodo. So ịbata n'obodo, especially ịbata n'obodo ọhụrụ, ọ ha nwa ga-awụ your first set of friends, maka ọ ha nwa ga-agwa gị, egosi gị ebe ewu si efu na ebe esi achọta ewu ma o fuo. Ejikwa na ha egwu egwu. Onwege every part of the town, ha ma in and out of the town, every information about the town. Ha nwere idea, ha macha. Nweghị ihe ha na-amaghị gbasara obodo. Ejikwa na ha eti epele atọ. Onye nke isi awụrụ onye onwe ndị a na-akpọ ndị nkwụ ọkụ, onwe ndị green bottle na-erubere isi, onwe ndị ṅụgidego mmanya banye n'ime bọtụlụ akọkụ ha kwasakwa ha again, ha esi n'ime bọtụlụ pụta. Ịmago bọtụlụ akọkụrụ akọkụ, ha esi n'ime ya pụta. Kedu ndị na-ekwu okwu ihe a? Ịma oge ụfọdụ isi like this, isi ihe dịka town lọta village, o nwere ike like a year or 2 years
ịbatabe village inwekwana idea ihe na-emenụ sorry inwe idea ihe na-emenụ na village. Mana ofu ihe nchọ ka m mee ka ị mara mgbe ọbụla ị na-abata ọgwụgodu na ijighị enough money ị ga-eji wee act ya na village, mago enough money ị ga-eji turn water into wine, make sure na ị chọrọ ụfọdụ some bottles of mmanya ọkụ dị aṅaa dị sure na iji wee lọta. Maka na ozugbo ahụ ụkwụ gị were na village, ọ ga-adị gị surprise na ndị first set of people ga-ebu ụzọ ahụ gị ndị a na-agwa gị ha na bottle dị na mma, ihe dị na bottle na-erube ha isi. Ha first set of people ga-abịanụ ịbịa nete gị, ịbịazi gị nnọọ. Ọ bụrụ na ha bịa elenikwana ha anya, ọ bụrụ na ha bịa sịkwana na onye ọwụkwa na onye jeje chọọ oche na-enweghị isi na ọdụ bunye ha, ịmakwa otu ahụ isi treat ye the biggest person chọrọ gị bịa sikwa otu a treat ye ya. Ịma ị ga-eme ọ bụrụ na ndị abịa chọọ ofu bọtụl mmanya ọkụ nwee weight, were edewere ya n'ihu dị a, were kọpụ nye onye ahụ elo na-ezugo ogo ịdownload gị, gwa gị every information ihe na-eme na village since last time ị lọtara ụlọ. Application iji anụ information, onye mmanya ọkụ ahụ ga-update application ahụ dị current. Ihe m na-agwa gị n'ime space of 30 minutes 1 hour gị na na-abụ nọ ịdịgo informed about what has been happening in the village more than some people nọ n'ime village, because ụmụ ụfọdụ nọ dị a na-amaghị ha na-akọ. Mana otu anyị hụrụ gị na onye mmanya ọkụ ahụ nọ, i were bọtụlụ ahụ debere ya, otu a ka ọ ga-esi na-edish out, onweghị ihe na-ega anụ fọ space of 1 hour 2 hours isi ga-ejula. Ọ ga-akọrọ gị ihe niile eme na village. Ụfọdụ ihe sef ị ga-adị surprise. Otu ihe gwa gị na ya na-abụ nọ ọ na-aṅụ ka ọ na-erekọdụ kwa ihe na-eme around your environment, around you, nke ị na-ekwukwa otu a ka o si adownload kwa ya. Ọ ga-enye gị information ma nke asịsị atrai kwa na gwa onye si esi lọta. Ndị ahụ na-aṅụ mmanya ha makwa ihe ha na-eme, ha ma ihe ha na-eme, kama na ihe na-eme ha bụ ihe ha na-amaghị. Onwe gị ha kụọ steepụ gị anya ịzọpụ ụkwụ ha ma na iji na-aga. Ewuru nwaanyị nọ na village onto onwe ka isi ịnọkata iwere ụkwụ gị wefee ya n'ofe fence the other side. Ama m na ịghọta ihe m na-eme. Ọ ha nwa na first person na-ebu ụzọ ejide ndị ahụ. Onwe nwoke dị aṅaa na-eji ụmụ lampụ dị aṅaa na-akpagharị n'abalị, ha macha ịbata ha ga-eburu ihe niile a butuoro gị, gwa gị nke na-eme eme, because iwe go that bottle iji lọta wee dewe dị ya. That bottle ahụ na-update spiritual application ya, so otu a ka ọ ga-esi ọmanya aka ọ na-afọpụta ya na-awụsara gị, uche ga na-adị na ihe a na-eme. So ndị anyị hụrụ ejikwala ha egwu ịpụta isi na onye ahụkwa na onye mmanya ọkụ ka ọ ka ihe ọ ga-emenwukwanụ. N'ime ihe ị hụrụ anyị na-ekwu, onye nke isii ọwụkwa na onye abịa, onwe ndị anyị kpọ confidence n'olu bekee, onwe ndị anyị na-atụkwasị obi, onwe ike wụ your personal friend ma family friends. Oge ụfọdụ some families di na nwunye na-enwe ụfọdụ enyi ha na-atụkwasị obi. O nwere otu onwe ike isi gbajuo dọrọ ha ma ọ gịnị, ha kpọtụ the person si ada ama nekwa and onye ị chọrọ ka o doziere gị ihe izi ị ga-eme wee gwa ya nke wee eziokwu, gwa otu ihe ha siri mee, den ka ọ mara otu ọ ga-esi wee manye ọnụ, ka ọ mara otu ọ ga-esi wee dawa ahụ wee doziere gị. Dịkwa very careful, uche gị dị ya maka ndị ahụ. O nwere ndị anyị na-akpọwa na-eme nsogbu dị, anyị akpọ ha si ya biko gbara bịa. Onye abịakwa ị ga-agwa ya the truth of the matter, ị ga-agwa ihe niile ịma gbasara ihe a na-ekwu, ị ga-agwa ya. In that process ọ dịgo informed, uche ya adịla n'ihe ọbụla ị na-ekwu, uche ya adịla n'ihe ọbụla na-emenụ. Information onye ahụ ji o decide ya tomorrow na ọ ga-use against you, ị kwesịkwa ịdị surprise, o kwesịghị ịgbagwoju gị anya.
enwere ụfọdụ ndị ọzọ jikwa the family secret. Oge ụfọdụ ị nwere ike inweta ihe dị ka o nwere ike wụrụ family lawyers, o nwere ike wụrụ family doctors, ma ụfọdụ ndị mmadụ na-arụ dị nke nwoke ọrụ ma ọ bụ nke nwaanyị ọrụ. Ndị ahụ jicha ihe ga-eme ọwụ na ịkpasuo ha iwe, ha nwere ike iji wee fold your ministry. Ị na-adị surprise. Kedu otu ihe a na-eme n'ime be m or in my life ma na my family si wee mapụ n'ezi? But ị maghị na ọwụ enwere a hand of an insider. Ka m gaa na nke ịsa awụrụ onye. Nke ịsa awụ ụmụ nwanyị, ndị inyom. Ọwụ na ịghọta ikikere ndị a nwere, ị ga-last long, that is, ị ga-ebi ogologo ndụ. Ịma na ndị a ha nwere ike turn water into wine. Ụmụ nwanyị siri ike, ụmụ nwanyị dị ike, ha siri ike karịa egbe. Ụmụ nwanyị siri ike karịa bọmbụ na AK-47. Enwere ike gbaa gị AK-47 eruo na hospital eme operation, wepụtasịa ụfọdụ mgbọ na ma ọwụ na ma depend places dị mgbọ tụrụ. Mana nwaanyị mega attack, nwaanyị decide ya itreat fuck up gị, ọsọ Chineke ga-azọpụta gị n'aka ya. Ọwụ na ị gaa ihe dịka na Bible, ị gaa na Bible, ị gụọ Bible, one of the greatest heroes in the Bible, nwaanyị were ha tie ha n'aka ka remote eji apị television. Nwaanyị na-akọntrolu ha. Ihe ndị ọ ga-eme ha pụta, ha adreesị thousands and millions of people. Nwaanyị wụ ndị na-manipulate ha, nwaanyị wụ ndị na-asị ha ngwa gana like this, gana otu a, iruo gwa ihe dị otu a, ekwutekwana nke, ekwekwana nke a. Nwaanyị. Ma iwu Samson enu, ma iwu David ana, ma iwu Solomon, gaa cheke ya ọfụma. Nwaanyị at one time in their lives, nwaanyị na-apịa ka remote, na-control ha. Ma otu a na-asị gị na onye ahụ president na ụfọdụ ndị politician, onye na-achọpụta na ụfọdụ politician ga-apụta na ha kwuchie okwu ihe dịka ụbọchị taa, o ruo echi, o ruo n'ụlọ, madam asị ya gịnị ka ị na-akọgheri dị na press conference ahụ? Isi na gịnị ka ị na-akọ dị ya dị? Kedu nonsense ị na-ekwugheri dị ya? Isi na gịnị ka ị na-akọ? Atraghịkwa na ịnwakwa ihe ị ga-agwa ndị a gbasara ihe ị kwuru makwa otu ị ga-esi eme. Ihe a na-agwa gị ọ bụ na abịa next week ma oge ọzọ, the man okwugharịa datin, ọ gwa gị na ya handwork of his enemies. Ihe a his detractors, they are at work. Na his speech dị doctored, na-atampara ihe o kwuru na ọgwụgwọ otu a, ihe awụ ihe o bu n'obi wee kwuo dị okwu. Ịma na madam amanyego okwu ọnụ, madam agwakwala ya sị ya ada edekwa nkọgheri n'akwụkwọ, so ka ị mara otu isi akọmpozu nkọgheri, ada edekwa ya n'akwụkwọ, so iruo clean nkọgheri. So abịa n'ihe gbasara ụmụ nwanyị na this Ima24 TV, anyị nwere special video ebe ekwuru okwu, ebe discussụrụ ihe gbasara their capabilities. Ọ ga-amasị m ọwụ na watchbe video ahụ. Aha video ahụ why you should not underestimate the power of women. Ihe mere iji kwesịghị ileda ikikere ụmụ nwanyị nwere ma ikikere ụmụ nwanyị anya in Igbo language. Ọ ga-amasị m ọwụ na watchbe video a, gaa chọọ video a ka watch ya. Chọọ video a ka ile ya. Ị ga-amụta ihe buru ibu gbasara ikikere ụmụ nwanyị nwere makwa na ihe ha nwere ike ime. Abịa na nke asatọ. Nke asatọ ahụ, o nwere ndị partners, o nwere ndị gị na ha na-arụkọ ọrụ n'ụlọ ọrụ, o nwere ndị gị na ha na-emekọ business, o nwere ndị gị na ha na-emekọ business transactions in one way or the other. Ị kwesịrị ịkpachapụ anya gbasara ndị ahụ, maka ha ji enough thing, ha nwere ihe ha nwere ike iji imebi business ahụ ma o mekasịa da business ya gị na ha dịbụ na mbụ emekọ
ma ọ wụ na ha filuo na ha na-anwe mmegide ma ọ na ha chọrọ imesi gị ike. Ha dị knowledgeable about everything, the in and out of that business. Uche ha dị ya, ha ma. Onye nke ọzọ wụkwa your partners in crime. O nwere ike wụrụ onye gị na ya na-abụ na-esokọ aga eme anything illegal business. Maybe unu agago eweta eke sọsọ ga-eburu rie ifiluo na ọ wee wu gị na onweghị ihe ọ ga-eme. My brother, my sister, ọ bụ na o decide ya bring the ministry down, ọ ga-emenwu ya because ọ ma ihe ọ ga-eme. Ọ dị informed about ihe a na-arụ, so ọ tụrụ ihe a na-arụ ka ọ ga-eji wee mee gị ihe. Gị na ụdị ndị a na-emekọ ihe, uche gị dị ya. Oge ụfọdụkwanụ those your partners ahụ nwere ike ịkpachapụ anya, maybe due to anya ukwu ma ọ greed. O nwee some business informations dị anya ma ọ gịnị, ha nwere ike were eresi onye ọzọ. Ọ bụ na o filu ọ na-ede emeti ọfụma. Ụfọdụ ndị oge ụfọdụ ha nwere ike ịwụ ihe bekee na-akpọ mole. Ha nwere ike ịwụ turncoat, that is ihe iche na gị na mmadụ akpakọọla, unu doziri ọnụ ọfụma, ihe unu dị bụ na mbụ emekọrịta, onye ọwụ na-aghọta onwe, but ịmaghị na onye a na-esi n'okpuru onwe ebe ọ wụpụrụ awụpụ si ebe ahụ ọ fara some things, some vital information, so were na-enye ya na enemy ma ọ na-enye ya na outsider. So epụtakwana iche na ihe unu dịrị unu otu unu siri kpaa ya debe, but ịma na ihe unu debe na-eliki eliki, ọ na-eliki ezigbote likin. O nwekwa ndị ọzọ, nke ahụ nke ite naanị wụ 9. O nwere ndị ọzọ ndị anyị kpọ ihe dịka, that is ndị ọzọ na-ekwesịghị ileda anya n'isi, ihe dịka ndị anyị kpọ pin size or small size kind of people. That is ihe dịka ndị a ụfọdụ ụmụ nwoke ma ụmụ anyị hụrụ gbaa small size, ndị hụrụ pempe, ndị mmadụ na-eledakarị ha anya n'isi ebe o buru ibu. People adịghị ejiwe ha akpọrọ ihe, ha na-emekarị ha, ọ na-awụkarị ya na-emekarị ha push over. Onye awụkwa na onye kere ihe onye a ga-emenwu. And I like iji ntị anụ this kind of or this style of underestimation. Ha na-achụ ya achọ, ha na-achọ iji ntị anụ ya. Ọ bụrụ na ime ka ha ghọta na ị na-eleda ha anya n'isi ma ị na-elele ha anya, ha na-agbalị mee ihe ọbụla ha nwere ike ime iji prove oge wrong, mee ka ịghọta na ihe ahụ iche abụghị ihe ọ ga-awụ na nekwa otu ọ ga-esi awụ. Ọ bụrụ na ha decide ya ime gị ihe, ha ga-emekpọcha gị ihe niile ha nwere ike ime. Ndị ịhụ nwere size ya, elekwala ha anya n'isi, anwakwala anwale ha anya n'isi. Achọ nke ịghọta na abịa na hierarchy of power, otu a na-eme abịa sị na onye ahụ chairman na meeting ma organization, onye ahụ vice, onye ahụ secretary, onye ahụ assistant secretary ma ọ gịnị. Abịa na world class hierarchy of powers. Aka ngwakwa unu nke na-eme eme after God na power, after God na isi ike. Unu ama onye ọzọ ga-ebunu. A ga-adịkwa surprise ya. Oluwa were oke, Chineke were oke, ụmụ nwaanyị ewere. Maka ahụgo m ebe ha mere ihe very devastating. After Chineke o were oke, ụmụ nwaanyị ewere. After ụmụ nwaanyị were, unu ama onye ọzọ ga-ewe. Nwaanyị ewerekwa again. Ọ dị ole, ọ dị abụọ. Maka ihe ha ga-eji wee mezuo ya abụọ wụ mago duto ihe ha dị capable of doing. Ụmụ nwaanyị burucha oke, unu ama onye ọzọ ga-ebunu. Ndị a dị mkpụmkpụ, ndị a dị short. Ọ ndị ọzọ nwere ike ibunu. Before bịa give the rich. Maka na these 3 powers m gwara gị okwu ya can undermine the powers of the rich. Ha nwere ike ịmaburu big man tụọ ya n'ala, onwe ihe ga-emenụ. Iche ma wee egwuregwu. Ha nwere ike ifold the ministry big man.
ha nwere ike igbu karịa onye ahụ ịkpọrọ big man. Si ya na ihe ahụ ọ ga-awụ na ọ dịghị possible iche ma ọ wee egwuregwu. Abịa na nke iri wụrụkwanụ nke ikpeazụ na vidiyo a, ọ bụ ndị anyị kpọrọ the elderly, that is ndị ichie mago ndị agbagotego na age, nara ha ụmụ ihe from 70, 80, 90, 100 gbagowe. Ịghọtana? Bịa ụfọdụ mmadụ like ndị bekee anyị ndị amụzarị na-akpọ ha ndị okeneme. Ndị Anambra na-akpọ ha ndị ichie ọ ndị okenye ọ ndị okonkwo. Obodo ọbụla nwere ihe ha na-akpọ ha. Ihe ahụ just example ka m na-enye unu ka unu ghọta ebe m na-aga. Anyị nwe n'onwe anyị nwere nghọta na ndị anyị hụrụ anyị kpọ ndị okenye nwere ụfọdụ ikikere Chineke nyere ha. I believe na ha nwere some kind of power from God, more spiritual backing. So ọ na-eso n'ihe merenụ anyị lechaa anya the number of years ihe ahụ gụrụ n'ụwa, ọ na-eso eme anyị ji akwanyere ha ugwu. So ndị anyị na-ele anya wụ ndị ichie, wụ ndị okenye, wụ ndị okeneme a dịka anyị si akpụ ya. A nwekwara anwaletuo ha anya n'isi, maka na ọwụ na ha nwekwara ikikere ha nwere ike iji ha kpere gị ekpere, ihe soro na-agazi ma ọ bụrụ na ikwere. Ha nwekwara ikikere ha nwere ike iji ha place a curse on you. Ị na-ajụ kedu dibịa gwọrọ ihe nke a, kedu mgbe nke a ji bidokwanụ, kedu nke na-eme eme. So gị na ndị ichie na-emekọ ihe. Nke mbụ, na-akwanyere ha ugwu. Nke abụọ, mara na o nwere ụdị ikekere ha nwere. Ha nwere kind of power dị reverence. Ọ bụrụ na a na-efe ha ka chi, mana ị kwesịrị ime otu ị ga-esi na-akwanyere ha ugwu, maka na ọ bụrụ na ichekie number of years they involved in their life, ha deserve every respect and accolade. E nwere ụfọdụ ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa na-enweghị ihe ha ji ndị anyị hụrụ gbara isi ahụ ma ọkwanụ ndị ichie eme. Ịmago ndị ụmụ ihe a kind of Ọsadebe kpọ ịmago papa pụọrọ m n'ụzọ, papa mụvuo n'ụzọ, nye m efe n'ụzọ, papa ịwụkwana onye agbafuru ga-agbafuru. Biko ndị nke m, ka ọ dịkene m otu a n'ọnụ, biko unu echefukwana subscribe to Ima24 TV. Kọmentị enu na this video. Ọ bụrụ na anyị metere ya, unu agwa anyị. Nwekwana ebe anyị si mee mistake, anyị amaghị ihe niile, unu eme ka anyị mara. Biko werenụ vidio a tụsasịa ya, kere na ya friends, kere na even enemies. Onwe onye ma echi. Ịghọtala? Onwe onye ma echi. Unu ruo ebe esere mgbịrịgba, press a notification bell, so that mgbe ọbụla anyị nwere new videos, ọ ga-eme ka ị mara. Ahụ eziokwu na this Ima24 TV ministry, anyị na-enwe vidio ụbọchị Mọnde ọwụna. Igbo kwenu, Igbo kwezuenu, Igbo ekene m unu, ka emesịanụ. Bye bye. Bye bye.